calling you Diabo. One that telling you Diabo. One that calling you Diabo. I give her the Zion and let's go. New Diabo. When they shrine of me to them for all second and one, him and nigga rate me and I lose one son and one. When the boys are not smiling, we get to go fast and we take it Wakachi, I got wagas. When you tia refu guys, Kafaino Sliru, man in a pimp fine boy, man don't was Sliru. When the new Dia Boga working at their code Biru Ball. Kefen amazing one neck, Kefen over. Street in our walk, guys in our walk, Abalugaka, Watoliagi Kanawanko. Kefen amazing one neck, Kefen nowhere. Kefen amazing one neck, Kefen nowhere. Street in our walk, guys in our walk, Abalugaka, Watoliagi Kanawanko. Kefen amazing the street no rotate. Real niggas no na pounds, young in my corporate. Capi Kogi Kasimbiate, Kapodigi Kaslate. I did Guna Express, I can't trigger press. When they came for the kid, me guys got fought to value by every time we watch for Ralph. I get the time make us see. My name for me is here who want a cheggy. Wagan manufacture we can at one we can do. But now one ball bros and Madgagi for Kujin to kill me. Emmanuel Joseph Pequele had an if you were a bet. Or I was zigging at tight corner. Malifone walk way to talk to no more around. Kefen amazing one neck, Kefen nowhere. Kefen amazing one neck, Kefen nowhere. Street in our walk, guys in our walk, Abalugaka, Watoliagi Kanawanko. One neck, telling you Diabo. One neck, calling you Diabo. But give her the Zion and let's go. New Diabo. Jerry! Why not cheap even one? Oluane, Tom Mada, one name. I never know one. You are being made doing nothing. So, there you did even one. I do a neighbor of Jerry. He a booze of Jerry. Make the shot I am one also. He and me. Where they? But I'm going to young way. Cattle. He a booze of a neighbor. Kate. Oh, power. Yeah, man, to learn you. I don't know.
Inspector Johnson, Odogwu kunu. Unu melife ka nwoke. Unu melife unu n'ọgwụ nka ka Odogwu. Hey! Obi juma nwuru ri ne ka mbia unu mesukwutukwu ofu n'ime ha. Hey! Unu emekakwa o. Unu melife ọfụma. Daalụnụ. Ọgwụ ọlụ alụlụ m ga-akwụ n'ụgwọ ya nke dị egwu. Mmaji kwuru mmaji nke dị egwu kwa. Daalụnụ. Daalụnụ. Jerry nwoke keleke. Hey, anu ganga mpiana. Jerry bụkwa na ovu onye na-eme mgbe ọbụla ijere operation ode nwa. Jerry na-eme ka iwe n'iche ode nwa na ụzọ ele anya ọya ije Chinata n'udo. Nsogbu ya adịrọ. Ka anọkọtala ovu onye ala nwa asị nọ Inspector Johnson na alụ m nwanne m lie. N'obodo onwe mụ na gị na nwa. Onye ahụ eli okwe nni ka onye na-alụ ụla ya etete. Ụdị nwe oyi dị nwa aja na ala aja. Anyị akwali nwanne anyị nwoke Ugo. N'ọkwa na soja dị avụ. Na-ekwute soja dị avụ. Anyị akwali n'ugwu ikpeazụ. Na soja dị avụ. Ọ na-ewute nwanne m. Ọ na-ewute m rinne. Nsị gị na ọ na-ewutere m mana m na-atụ ntụ. Jerry. Ọgwa Jerry nwanne m ka ekele baba bulo. Imagwana Jerry nwanne m ka ekele baba lebe. Ew! Jerry. Okokwara m na nkwa na oge echede m ruo n'ọnwụ. Chei. Ukwa ka o mezukwara. Delakwa. Ifuru ekeleba. Nke abari isi n'obodo a. Nke egbu ya. Ene idiri mi igbabu nwoke ahụ mee. Nke akwati ya. Ene idiri iberi onye ahụ isi. Jerry! Kate nwanne m nwaanyị. Biko ị ga-akaba obi ka iwetuo obi ana. Maka na ife emego. Onwere ka ibekata akwa anụ nwa kịta ka Jerry si n'ebe ọ nọ kunite. Na biko kaba arụ ka iwetuo obi ana. Kanka na-ekele ebe Johnson. O jiri Jerry nwee promotion. Ụwa ya. Asị ya. Ọ shigbu onwe ya. Ọ gara n'elu, ọ gara n'ala. Anyị ga-agbagbu ya n'obodo. Ọkwa n'ogbo a. Anyị ga-arọbishi ya. Anyị ga-ememina ya. Oh, Jerry. Ọkwa ya keleba. Anyị ga-egosi ya. Ka njụkwa ale.
Owero nju asịna ma na-ajụka. Ọ makwara ejiro leta eje ọkụ mmụọ. Ndị ekele badu anya aka n'anya. Ratala anya alụ n'ike. Ezero nsị. Anyị ataba nọ n'isi ezero bụlụ. Ọgwụrụ obodo onwe anyị nọ. Kaba nechere anya na mgbe onye otu m. Mmadụ emere mbụ ni. Mana ibe anyị eme. Ka anyị kwanyere ugwu ikpeazụ. Anyị gosi na nwanne anyị na obi adịrị anyị mma. Kunye n'ọtọ. Kunye n'ọtọ. Asina, isi bu onwe. Mama. Dika ni ba akwa. Mani kwere m nkwa na ịma mbeza akwa ọzọ. Ọkwa n'otu o si dịrị m. Otu o si dịrị m, Linda. Mama Usukunu, kwụsị n'ihe na-eme obi na-agbawa m. Ama m na emesiri ya. Mụọ bụ nwanne ya nwa emesikwara ya. Maso Chukwu ma ihe niile, Mama Usukunu. Jerry nwa m ege m ntị. Agwa m Jerry ihe niile m ga-agwa ya. Ayọ ya ihe niile m ga-ayọ ya. Onwe otu m na-esighị iyi ya otu mkpụrụ nwa m ji. Ayọ m ya ihe nne ga-ayọ nwa ya. Ma Jerry ege m ntị. Jerry ege m ntị. Ọkwa n'afọ gara aga. N'afọ gara aga ka nnụnụ nwụrụ ahụ n'anyị n'ụlọ a. Ọ gịnị gburu ya? Obi mgbawa. Obi mgbawa ihe Jerry metere. Onye gburu nna unu. Ugbu a ịhụnanị. Ịhụnanị ya Linda. Mama Usukunu. Dịka nna anyị. Ịmụpụtago anyị. Jerry pụtara ụwa na ụzọ ọjọọ ya ọ pụtara iso. Ọ gawago. Mama. Ozugo. Chefu onye gbasara Jerry biko. Mama. Ugbu a lee ihe o mepụtara. Jerry o mepụtara gị n'onwe. Onwe ihe o mepụtara. Jerry gba aka. Ọ bụ ịhụgo. Keti ụnanị ihe Jerry mere m. Keti ọkwa ịnị ya mgbe m na-ayọ Jerry. Ayọ m ya ihe niile m ga-ayọ ya. Anwụ otu m na-esi gwa Jerry okwu. Keti. Jerry ege m ntị Keti. Jeremiah bịa. Isi ebe. Ebe ka ị gara eri ụtụtụ ịpụ. Maga mmụọ na asị na. Asị. Asị ka ị na-asị. Eje m n'ụka. Afụ m onye dịka gị n'ime ụka. Kwụsị na-asị asị ọ gịnị? Ma kwa nwere isi adịghị nwa mma. Oh, Linda, orugo nke mkpuo ikwuo. Ha? Ịbịa n'ụlọ ụka enweghị ọzọ ị na-arụ.
ọ ịchọgharị nna gị n'ụlọ ụka ọkwa ya n'etiti mmadụ lebere ebe ahụ nya inwe ike ifu m ebe ahụ ọkwa ya ngwa Jeremiah ọkwa ị gara morning mass taa ọ gịnị ka e kwuru na chọọchị mana enweghị ihe ọzọ fara kwuru ọ ihe okwugwe last Sunday ọkwa ma ihe okwu mana enweghị ụmụ ihe ọzọ tigasịrị ya ịmụgofu ozi onwe nwee ike ashị mama asị ka ọ na-asị maka na emere ọkwa n'ụzọ ụnụka gara aga na morning mass amanụ this morning but ọ na-akwụpụtara ebe a na ọ na-atụrụ gị asị ịnụ na ya nwee ihe ịnụ ekwuga na chọọchị ị gara morning mass mana na ekwuru na morning mass anọ taa gị pụọ Jeremiah ele ebe isi Jeremiah bido ihe n'ọzọ ma m ga-amadị nwa anya o Linda m ga-amasa gị agba mama asị ka ọ na-asị ụnyaahụ gara aga ahụrụ m ebe yi na ụmụazị ndị anụ n'ime ogbe nụ na-ese siga na-esi igbo aṅụ mmanya ọkụ heu Jeremiah nwa metụ ya aka nwa metụ ya aka ọkwa ịhụ na Jeremiah kpachara anya gị n'ụlọ a kpachapụ anya gị Linda nya nkwụzi ikwuo n'ụlọ a ọkwa ya mkpuo ikwuo ma wụọ nwa nwa metụ ya aka n'ụlọ a oge ka m nugushi ya m nugushi ọhọ wiwi ya ị gara ga esi wiwi lọta Jeremiah ishiele ebe ya isi ihe n'ihe ọzọ ọ mgbe anyị na fada na-ebugharị senti ya onye ahụ isenti ya nke metụ m na ụlọ isi senti a na-ebugharị n'ụlọ ụka na-eshighị n'ahụ mgbe fụna nwa ya confuse gị n'ụlọ a senti fada na-ebugharị n'ụlọ ụka na ahụ gị ka ọ bịara wụọ ya eso mgbe ebugharị ya mma eso m akwagwa ajọ n'ego mma saba eso m Jeremiah nwa m otu a ka isi igbu m ya wee bugharịwala senti Jeremiah gwara m na ị baala n'otu ndị masaba ị gwara m na ị sogharịwala ndị otu fada Jeremiah isi senti fada wụfụrụ n'ụlọ onweghị ị ga-eme Chineke mama gwara nke ya gwa Jeremiah ele ebe ị gara ma esi na ya anọ m na ọkwa ị gakwu hakwele ndị otu gị ahụ ọzọ ke ndị bụ ndị oyi ga na-abụ ụmụazị ya gị na ha kwa ezugharị oshi aṅụgharị igwe esegharị gufu aṅụgharị kaikai akpagharị Jeremiah nwa m ọ gịnị ka m mere gị Jeremiah ka ihe iji emeghe m etu a Jeremiah echekwara m na ọnwụ nna gị anụnwa ekwesịgo ime gị ka isi na ajọ ndụ ị na-ebipụta Jeremiah nwa m ka isi kpebie na ị ga-ebubatara m ihe ihere n'ụlọ ka ị ga-esi aghọta ihe m na-ekwu ebe ị kwere ka ekwensu were gị kwara ngwa ọrụ yes ekwensu ji gị kwara ngwa ọrụ maka n'ihi ị na-akpagharị na-ezu oshi atụtụgharị ngwongwo ndị mmadụ ọnya ka ekwensu ji were gị kwara ngwa ọrụ Jeremiah mmụọ na-enye ndị mmadụ enye gozi ana m ekpe ekpere ka Chineke napụtakwa gị n'ajọ ndụ a bifo ya adịrị gị late Jeremiah mba biko mana ọsọrọ m ka ime ihe a mmụọ na-enye ndị mmadụ enye si na nna atụtụrụ mgbe ka na-ehepụ ndị ogbenye mama gwala m gị ebezina anyị ga na-ekpere ekpere ịma ma ọ ga-agbanwe anụ nwa mpa ọ na oke ihe ekpere iji ọtụ nwụrụ anwụ ihe ekpere ka ịmakọ ya agbanwe mụ na ya ga-ekpere gị ekpere ibe gide akwa nwa gị na-eme mama ebezina ọ gịnị igwe ịgwago ya ọ ga-eme ozugo Auntie biko ka m yọọ gị ị ga-akwụsị ibe akwa biko o ọnwụ Jerry nwutere m ọ wutere m nwa bụ Kate sisi m bịara ebe a ka ị nọ na-ebesa akwa ị ga-ebetara onwe gị ọya Auntie biko o nne m
Nne biko Jerry agala m. Jerry anwụọna. Kate Jerry anwụọna. Ano katara m na-evu onye maka taa ọkalịa m nwa sị ka nọ n'okpuru ugwu osi ka nnata iku ọdị nwa ọdị ọkalị ma o nwere nke onye ala nna mara iwe na-akpụ ya ma iwe na-akpụ ya na ama m njakịrị na-enwere isi nwa sị ka m pụọ ọlịa ka nọ n'ebe abụ m na enwe okwu ebutekwa gị nri o ọta m ebu oho m iburu nne nyene m anya kịta gwene kere ka ha ibukwa oho m iburu nne o nwere ibu onye sị gị na iburu ibu isi a na-asị arụ dị gị mma achọrọ m ka ị na-eri nri na-eri ezigbo nri na-eripụta arụ ka ịma na nsọ gị ka nwere kere maka mma gị arụ dịkwa mmanụ pịa emesigokwanụ nga oge mụ kacha m isi gị anọkọta n'ọbụ na na-atụ ebe anya gị bụ onye ala bụ egwu eli ọ na-egwu eli nwezi ka m bịa n'ọzụ ike na anya maka m amala m ewu bụ na ihe abịalele ha bụrụ m gị ụdị ha nwere iwe arụ na bụrụ m arụ malụ nsogbu adịrị ihe eri nri ebute gị beans nke na-eme nne ọnụ ka mbụ mma ka ndị aka m lie abụrụ mma ahụ kedebe akpọ nke nne lie beans na granọt combination na-abụ dị bad na ehuru ụwa nkọta biko na-eri nri ka ị na-eripụta m arụ obi efukwanụ gị ka ọma na nna onye juga ụlọ bụ ụtọ kacha n'ibe niile dị n'ụwa anyị mana ogbulọba gacha uji nwee ese ndị nwe Pino di oke, ka guys e fute gike.
Sister? No. Ma, good evening. No. Ewo. No, uku ga ma ya ngwa. Wetere mmiri ka o soro anyị ribe. Ba, ma melipụtara ni n'abalị. Ewo. Lucy, jeki wetere ya nikorie. Ma nwere eme ka nlipụta ndị n'abalị. Nekere ka nra. Ọkụnụ jiri nni gbuo m. Ndị anyị nwoke na-enwe ekwu na mmegbu owi buru nne. Ọ ka mgbawazi aka ụnụ mma. Gbachi ha nkịtị. Ịma na na-erisi nri ike. Ifufe ka ahụ dị gị mma ọfụma. Ana m anwa n'oke m kere mmadụ ya mma. Na nwoke m. Bro Chudi. Nata nri na kama iri obere hajire m nke ọzọ ka nri tọpụzie. Odogwu. Ori nni agụta ọkụ eri haziere gị. Ka ọ bụrụ ba. Chudi, amakwa na ihe nsogbu onwe gị. Ba. Ma meseburu onwe m kere mmadụ ya mma. Nwoke ji na-agba mbọ. Ọsịkpa. Ma afọ akpa ya ọ na-agwa gị. Afọ ihe kpa ya. Ịmakwa na onwe mgbe Chudi ga-arụgide ọrụ ọma ndị nni from morning till night. Eziokwu. O si na moto nke ọba na moto nke ọzọ, o si na moto nke ọba na moto nke ọzọ. Nna ọ dịrọ kwa ma ịchọ ka ajụpụta oge otu ụtụtụ. Biko ihe na-erikwa nri, ihe na-eri nri ka ahụ sie gị ike. So Lucy, bido tata gaba. Ya bụrụ ọrụ gị dị na-ebujiri ya nri. Enye na onwe gị nsogbu. Amago m na onye nga na-emezi. Ekpebigo m n'ime oge m na onye nga na-emezi kwa mbọsị. Ọ ya na-eyi nsogbu. Ọsọ m gị na m nne ga-egbuzi m o nwere onye egbupụta m. O nwere dị ka unu. Ihe mebụ na mma abịa ka nnaba maka mmiri nwe kwudo m. Ụdị ya na-emele anya ụzọ hụ n'iru nne maka mmadụ mara. Mma gbara ahụ nne. Daalụ na ọjị. Ngwa ka m bịa tụpụnụ gị. Ba. Ka ntinye gị okwu. Ba. Sọdani ka iso n'egwu ndị bụ nne. Mma nọpụta. Odogwu. Ka ọ dị na-echi ne. Kachifo. Echelu ma nne m nọ n'ụlọ. Ka ori nne ya gụta ọkụ irichago nne m. Nigeria figo. Umu gaisi jinesi obi Nigeria nago. Nigeria nago. Ị ka na-ebelite akwa? Mba. Kate, ife emego kwano. Ife emego girl. Why if he emenwu ka ịchọ ije na Ini Edo Jerry? Amenwe ya no. Sandra, imana Jerry erugo ana. Imana Jerry adago. Ọ daruru ana. Isi mume ebezina. Isi me ebezina. Hey! Ekwukwana ụdị ihe ọzọ. Imana njere mme ya mgbaru bosi. Nwa ya mmadụ wee jiri akwa chọrọ ibepụ m. Nwa mmadụ na-ebesa akwa. Oh man, utalokwa na-ata m. Sandra, utalokwa na-ata m, obi nọkwa na-apịa m ụtarị yo. Mana na hapụ. Ifuru isi nwoke ahụ. Ọ na-ediri iru ana. Maka Jerry bụ ofu nwa nwoke nne ya mụta. Ofu nwa nwoke nwaanyị ahụ nwere. Ọnago Sandra. Isi m ebezina. Isi m nwere nwayọ. Nigeria figo. Umu gaisi jinesi obi. Jerry. Baba Jerry, ọkwa maka gị nwa. Ọ maka gị ọ.
Oga Jerry, oh no here I can ime nwanyị arụ. I can ime arụ. Olu akụgo. Ọkụ ifu gị ka m na-ele. Kefo me. No Jerry, apọsọ mmadụ. Kefo me. O je ma pọtụ mmadụ wee jire na-agba ọsọ na-awa. Anyị wee sị ka anyị sogodi na ziwe narị enya. Ngwa bisi ka treat him for copy. Jerry ọkụ ifu. Let's go. Anyị na-enwe. Jerry, hapụ magan. Kefere me. Biko hapụ aka biko. Kefere me chegbu onwe gị. Keyo, hapụ m aka na keyo esegori mmadụ. Hapụ m aka biko. I said one ya. Ebere imegodo. Si imani na ndị mmadụ ihe nwe kiri ibu gị. Hapụ m aka. Ndụ m ka na-ebi nke gị ka ị na-ebikwa. Ibu iburu ụzọ onye gị nwa ada ezu. Yes, ana m ezuori na wuti egbe. Ọ bụrụ wuti aka nkịtị. Ka ngwa gị. Kate, ịma mụ ya na mgbe ọbụla ịbịa ịzọ gị. Ọ ga-erigo mgbe ị ga-abịa ka iji ọ na-eme na ndị otu m. Ka wee nwoke na-protect gị. Mwa zori wute egbe. Anọkwa m na nke a biko anọkwa m na bandụ na-akụ gị azụ. Biko agbakwana m ahụ. Biko anọ m na nke a biko agwazina m biko. Nyefe onye ịmụ isi adịghị mma. Ka efe dị iche na iji egwu ezu na iji aka ezu. Ka efe dị iche. Ịgba na nke m ka masịrị enwe ka izu ezu nkwatụrụ gị mana nke nwaanyị gbara akpa ejito ga-egbu oge ozugbo. Efie gị nke oge a. Jerry, jinne ya nwayọ. Chere m so na bandụ na. Biko adọrọ m interested. Jerry, ihe na-eme m n'aka m afụkwa m ụzụ. Achọkwa m ọkwa maka na ọmanyị bụ nwanne m mụ agha esukwa gị ofu ọkpọ. Ejizina m etu a. Ozugbo m. Kate, ịma na ọ kwesịrị m ịbụ onye ori. Ọ bụrụ uche m ịbụ onye ori. Mana ọkwa ife si wee dị. Nne, ife m na-agwa gị ọ bụ na ị abụ onye ori. I kwesịrị ịnọ m nso ka m wee nwee ike na-echekwaba gị. Uche m adọrọ ya. Ọ dọrọ ya. Uche m adọrọ na nke egbe. Ọ dọrọ ya. Ịma nghọta. Ọ dọrọ. By force. Achọrọ m iji egbe. Isi ya ga-anọ m n'aka. Iflaka m, Sandra, enidi m iji wee gọla isi ya. Jerry. O kwekwe m na nkwa. Jerry kwe m nkwa sị m, Kate, m ga-echede gị. M ga-echede gị ruo n'ọnwụ. Ọ fụkwara mgbe ọka ọ na. Ị ma na Jerry fụ. Jerry wee were ahụ ya na-ara m mgbọ. Jerry ghọrọ m nwa bụ Kate mgbọ. Isi m were nwayọ. Ebe onye ụchụ agburu ya nọ na-agagharị n'ogbe. Mee nwoke ahụ ga-adakwa. Ọ na-idiri iru ala. Ana-edi m ịghọrọ isi ya. Because na osisi kwụchiri ụzọ ga-anara ube mma. Ngwago ndụ gị na m aghọtara iwe ana m atụ asị. Nya aghọta m iwe gị ghọtafee ya oke. Chai! Jerry nwa mama. Jerry fụkwana ihe niile n'anya anyị nwa afọ ya n'anya. Mana baby ife m na-akọwalụ gị bụ na ebe ọ bụ na anyị nweta a na-akpị Officer Johnson a na-akpị gị. Nya anyị ga-agbagodu ya first. Gbagodu ya tọtọ gbalikogodu the guy. Asịrị nke gbam. Isi ya ga-ada. Isi nwoke ahụ aga m akwatu ya ọ bụrụ the last thing m ga-eme n'ụwa m aga m make sure na o ruru ala. Nghọrọ isi ya. Aka m aka m ga-eji wee ghọrọ isi ya. Mụnwa bụ Kate Nsogbu ama m na iwu bịara arụ ilerubere bịa ka anyị na Sandra biko hapụ nke arụ hapụ nke ụla biko ụla adọrọ m n'anya ahụ ụla nke ụla biko ekuzina nke ụla ị na-asị m ụla ebe nwa m nwoke jere da ị na-asị m ụla onye kụturu ya n'idekwara ịda bifo ụla na-aba m n'anya hapụ nke ụla biko wegara siga ka isi
Onye dị ahụ? Ọmụ a Kate. Biko pụta n'oge pụtagoro ụlọ nchọrọ ịgwa. Kate ọ gịnị? Kiri bịa n'ọnwa ndị mbibi me? Kiri bịa n'ọnwa bịa me? Ịma na ịmụ enwe gị ibi bịa n'ọnwụ mụ na gị? Kate! Agwa gwara mmadụ achụtọ m n'ọnwa nwa. Ọkwụye ngwala unu. Ọkwụye ngwala unu. Jiri ya nwayọọ biko, jiri ya nwayọọ biko. Ọ bụ nke m na-achakwa ọkụ. Uzi ụka nọ n'ekita ka Jerry daa. Unu nọrọ ihe a. Ma nwaala onye gburu ya nọkwa dị ya na-agagharị n'ogbe ya. Ogbe ya ka ọ nọkwa na-agagharị nke ya. Ịdị dịkwa ịkpọ ndị otu anyị. Kate, ife enwe ị na-ekwu ife enwe. Ị ma na ị ga-akpọ m na fon. Ị ma na ị ga-akpọ m na fon gwa m ya. Agwụ bụ na ị agara ije bịa n'ụwa ahụ. Agwa nwere mmadụ abịa na. Ife meleni bụ Kate nke ntị gee ma ntị nava kerenkwu nava mgbede nwe mmakpoko na mgbede nke taa pụva Chude pụva nene isi na ị ga-akpọ m na mgbede ntị gị pụva na Kate ni evụrụ nwa nọ wani na amasị mmadụ achọrọ m ịvụ mmadụ dị ka unu achọrọ m ịvụ unu avụ ọkwa na mgbede ka ikwu Kate si gị pụva n'ọnwa na mgbede kedu ka dị venwe Chude, ịma na nrapịa ọma nri nne taa. Ihe chere nwanne gị nwoke bata akwụkwọ bifo ijebe nụ na o ya efe m ahụ ịsa bụ kọstọmas na ha bịa. Ma biko nọka ịhụ na atụ akụkọ ka nje buje nne nne oribe nne si zo ụtụtụ. Nsogbu adịghị ọga. Mma anata ịsọ. Gasikwa ike. Anje buje nne abịa kịta. Gasike o. Egbukwa n'oge. Candy monkey. Candy pabo. Eso lá é cara, vou dar. Olha vou dar. Aí cá. Faleko, nde kalabendiko mana makwa amala amalụ na aji ọkwala ete eje ọkụ mmụọ mana ọkụ dị ebe ahụ already ọkụ dị adị I see her. Ha ya fụ nke tọrọ bịa dị n'obodo akọwa na ha kpago agụ aka n'ọdụ nwanne ọ dị ife aka nna like ọ dị ife aka nna like in fact amịrị akawago m ịchọrọ ịnụ aka anyụna ngwa tinye ọnụ ka ije na-akụrụ apị I'm lyrical, my flows are critical, physical, metaphorical, tinye ọnụ tinye ọnụ
ifu ihe mfu. Hey! Jesus Christ. Ifu ihe mfu n'ụzọ ka m na-abịa. Egwuchi m. Ima n'ụzọ esi abịa ebe a ka mfu ndị ori a na-ezu ori n'ime ogbe. Ka ha nọ na-agba egbe na-ese siga. Isiokwu. Sị gị, ọ bụrụ na ọ bụrụ na mfu apịa nwe wee rie nwa ọsọ ndị akara ijide m. Isiokwu. Asamo diko. Diko! Kedu asị nke diko? Agwụrụ maka na bụ na ntị nwa na-ajọ ka isi gị diko. Diko! Anwụrụ anwa si ọwali ahụ ọzọ. Ifụlụ obodo onwe m na gị nọ. Obodo nwa adịwo ngidingi. Obodo nwa adịwo ngidingi. Nwara abịa ifụlụ. Obi adọrọba mma. Mana asị m ka m bute gị. Kedu bụ nne? Ọ bụ nne nwe ka m bakala ndụ gị? Ọ bụ nne nwe ka m bakala ndụ gị? Ọ bụ na ihe na gị na-agata n'ọbụla bụ ndị njide gị gbaga ebesi nne. Nwere isi na magbu onwe m nne. Ụda m koyi. Mba m sugbu onwe m nne. Kedu m na-ebe ebizi ebe ọ bụ na gị nkụ na village dog. Ewe ni ọkịma na nrapụ gị na ị ga-arụgide ọrụ chieje ma nri nne nsị ka m bute gị. Diko, anwahọ na anwụ ọzọ. Ebula ka nna yọ gị. Anwahọ na anwụ ọzọ. Ebula ka nna yọ gị. Ọ bụ mma abịa ka m bịa na ka njekwuwe mma m na shop ịma na nwanne m nwoke anọ. Ngwa, mana diko esugwa n'ụwali ahụ. Ekwula ka nna yọ gị akata. Ngwa ndekwa very careful nugo. Tidiko na anyị nwere revival na church tata o. Bịakwa na late. Biko. Obi m nekele. Diko ka njọ ga ayọ. Diko ayọ ka njọ. Esi n'ụwali ahụ isi bịa. Si ọwali ọzọ. Ọgwụ ịnụrụ ka njọ gị. Ọgwụ ịnụrụ ka njọ gị. Ayọ ka nna yọ hwane. Achọghịzi m ka ihe a na-echetara m maka Jerry. Achọghịzi m ịhụ ihe gbasara Jerry anya n'ụlọ ọhịa ka m ji akwapụtasị. Mama, n'ihi bupụtara ebe a ka a ga ebe na gị busa ya ugbu a. Ọ bụla m fụrụ m dọwa ha nche. Mama. Achọghịzi m ihe. Yeah, Mama. Anyị erugo ujuru nnine. Anyị ama chefu ọnwụ brother Jerry. Ebezina. Imegide ya anwụ n'aha m ka ihe m ga-eme. Ka m ga-akọrọ ochi m mama. Mama. Ozuola. Ebezina. Ebezina. Ọ ga-adị mma biko ebezina. Pino dioke, kagaise fute
Makanya ga aka go. Tikwana aka ebe. Benjuchi, oruko mo ihe na-eme gị. Ka na-ejide nka. Benji wepụ aka gị. Ah. Kekwa m nke iso mgbu ego. Asị gị na m amazi mgbe ọnụọgụ. Mama ewe niwe na ma natara n'oge ife ihe mfu n'ime ogbe tata ịma ụmụazị ya na-ezueri ori n'ime ogbe afọ ha ka ha nọ na-ezu ori n'ụzọ nsi aga na shọpụ Chude ndị a nọ na-ezu ori ọ bụrụ na nsi apịa wee rie nwa ọsọ ndị akara iji cheru ụna ga anụ egbe ha na-agba na ada katakata ụna anụrụ ya uche onye ọbụla dịkwa ya uche gị dịkwa ya adịkwa ama nna kekwa na mgbe ị nata Tebe aka nnata. Ụjọ dị m obodo dị egwu biko paaki ka ọ ka anyị na anwụ abụghị ezigbo anwụ ife ihe mfu ịmakwa Benjamin onye ọbụla chọrọ ịbụ onye mmemme chalo ịbịakwa n'ifo n'ife na-eme maka Chukwu ife Una ashina ọgụnụ bụ anyị na-eme ebe a. Una ashina anyị tụkwa ebe a na-aṅụsọ mmanya na-esesa siga. Ọrụgo ụzọ ụka na-abụ nwanne m nwoke bụ Jerry dara ruo ana. Ọ dara nwụọ nwunye ya. Anyị wee tụkwuru ebe a. Una ashina ọgụnụ bụ anyị ga-eme n'ihe a biko. Ashina. Mba Chukwu biko. Achọghị m ihe ụgha gị a. Jide ụgha gị a n'okwu a biko. Anọ m nke a biko. Ozu Jerry na-agagharị ka ozu a na-akwaji. Ịmana mmụọ ya iwe ji ya. Anyị tụkwuru ebe mgbọbụla na-ese na-aṅụ. Biko ihe anyị nidiri ime bụ na isi onye ahụ bụrụ Jerry anyị nidiri ịkwatu ya. Keti, onye gwara gị na-eri abụ na mụ bụ Chude nwa n'ọkịtị? Onye gwara gị ovu abụ? Onye gwara gị na mụ n'ọkịtị eri abụ? Ị na-ajụ m Chude onye gwara m nwa bụ Keti? Ị na-ajụ m onye gwara m na nwoke a bụrụ Jerry nọ na-agagharị n'ogbe a unu si n'ọnụ nwa nwee n'ofu ogbe a ibi n'ime ya ọ nọ na-ebiri ndụ ya mana nwanne m nwoke ọbara m dara ruo ana mba anyị dịrị ime ihe a ga Keta Ashina. Uwana. Keta ọwa bụ alụsị obodo a. Alụsị adịghị ebe akwa. Ọ bụ na alụsị ebe akwa obodo agha sasigo. Ụwa ahụ Keti ishigbo onwe ha. Onye gwagodo onwe ihe ha chịrị ime. Ụwa ahụ. Kate. Ibe na-ewu bụ ka nwetu obugo. Wetu obu gị kpam n'ụdị nwa oye dị nwa a. Ibe anyị na-ekelebe nwa abụrụ akwana ka mmadụ na-eji elacha acha wuo dị nwe nwunye gị pụrụ. Ụdị nwa anyị yi ngidi kekere ekelebe yi ngidi. Chebe na akọlụ gị ụdị nwa anyị oyi dị bụ na ịma na anyị nwere mmadụ na-ewu abụ. Mụ ya na-abịa eri abụ, o nwere ibe ọ na-akọlụ mụ. Ma chukwu daalụ na-eri abụ ọkpọ mụ nwasị mụ na anyị enwewo deti. Ma nga ịmarị. Ashina ụbọchị one. Echi nne ka ọ gwara m. Ọ sị mụrụ ndị oyi dị bụ na echi nne na DPO na Inspector Johnson ma nwere ebe ha na-eje na nwere assignment ha nwere. So ebe na-egwu ha bụ na echi nne n'ụzọ mmanwụ anyị agbasa n'ụzọ mmanwụ. Anyị gbasa n'ụzọ mmanwụ dị nwaanyị chelibe echeli. Ma na-enweta n'iru ụdị nwaanyị pịaka avancha niile. Pịaka mmadụ niile ma DPO ma onye ọbụla dị ya pịaka ava ụdị afọ ka anyị debie. Oyisi, ịma mpịaka anyị apụtazi na mbelede. Mana ịma na obi adịrọ m mma na iwe obi ọsụkọsụ na-akpọ. Abụrụ m ndị ma nala gị surprises. Ibe mma apịa, ọ bụkwa nke asị na mmachi na-enye na ndị ya adị gbara asịrị. Ibe mma apịa, mmemme ọkwa ebele, mmemme ọkwa chaa. Ka m gwadosie gị ọla. Udo. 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 Abụ m ya n'anya gị. Isi ya n'idiri iru maka. Ị ga-eshi m gị. Ị ga-eshi nwunye. Hapụrụ m ya. Mụwa ji okwu ya biko onye ọbụla bịakwana ya nso. Ọ mụ na ya mechaa anyị kparuo ọfụma. Enyi dị m idugara ihe ozi. Kedu nwaanyị ndụgbu? Ozu ka nwanne. Nwaanyị mgbegbu. Nwaanyị nshigbu.
na anụgo ka nsi egwu ọnụ ụnụ pụọ ụnụ agbada anya onye ọbụla ụnụ nwetara ife ọlụ n'aka ụnụ agba onye ahụ ozugbo ụnụ asịkwa nkụ mkpọrọ bịawa steshọn because na the whole cell juru eju this time around so onye ọbụla nwetara ụnụ agbagbu onye a ụnụ egbukwa n'oge so ifu ya ebe ụnụ luo gbado n'anya ọfụma bachanụ n'ime ọnụ ebe ha nọcha nyopuchi ọfụma mma chọchọ ụnụ nwetara fa nwetago gbuo na onye ozugbo ụnụ egbukwa n'oge ụnụ aghọta ihe m na-ekwu Ọ dịkwa ka kọmishọna bịa n'ụgbọ anyị taa. Biko ebe ka nwanne gị nwoke? Ama ebe o tinyere isi onye ije. Mama. Jeremiah. Mama. Ogene. Mama. Ma ndị polisi ju n'ime ogbe wee na-akpọkọsị ndị mmadụ na-emecha ndị mmadụ arrest. Ekwukwana ọzọ. Gịnị meziri? Mama sị na ndị omekome ndị ori niile awakporo ha wee gbagbuo nke ya nwoke a Inspector Johnson. Egbufuo ha nwoke a nsogbu dịkwa. Onye bụ kpatakpatakpata niile anyị na-anụ. Mama ụda egbe niile anyị na-anụ eri nya ebe ahụ ka o si. Egbufuo ha nwoke ahụ. Mama ọzọ a sị na ọ fụrụ obere ihe ka agbagbo DPO. Chineke kwezo mana nwoke a nwechasịara lọk wee mee escape. Ezigbo nsogbu dịkwa n'obodo anyị. Nsogbu dịkwa n'ime ụgbọ ala. Ifu obi m chude mkpefo ya. Ahụkwa m ya o. Ahụkwa m ya. Kpọkwa ya na fonu ka ị malụ na ọnụ ya biko kpọkwa ya. Ifuru ihe a na-agwa ụnụ. Onye ọbụla dobe ike ya ofu ebe. Dobe ike ya ofu ebe ada ama ebe niile na-agba kịta agharịgharị. Adịkwa ama. Ka mkpogodi ka mmagodo ka ụmụ. Ịmakwa n'ife na-eme n'ogbe m. Mara bụ mgbe ọbụla isi ebe gị ụda enwe gabali be gị enwe abịa nke m na-akọlụ imere m ogbe ịkọlụsi ụda kere na ogbe chude nụrụ ụda egbe n'abalị nnyaa alọị kere ụdị m meyi nụ egbe abalị n'abalị ma nke nwa nọ ive mala ụdị nji nwa nata na ụtụ nwa from Virgin kere ụdị m meyi nwa n'ụzọ egbe abalị n'abalị chude ọchị ka ọ nwere ị ga nọ n'ụwa ndị a gba shọpụ gị ọkụ ịma mma ọchị gbagwo chọpụ gị ọkụ si gbaa chọpụ gị ọkụ onwe eme gị anakọta ime imepe ọnụ gị na-ekwu eli mmadụ ya gba chọpụ m ọkụ chọpụ nke gị ka ya gba ọkụ chude m ife na-eme ha ndị oshi wakpo ndị ekerebe n'ụlọ ọrụ fa gbuo mmadụ ịtọ gbukwuo Inspector Johnson Isenne alọ Isenne ndị oshi wakpo ndị eke n'ụlọ ọrụ fa gbuo mmadụ ịtọ gbukwuo Inspector Johnson chuwa abịa me isi na Inspector Johnson anwụrụ ka m na-agwa gị kere mbọsọ mere n'abalị nyaa bụ n'abalị nyaa ndọsọ dị ka ibe na ndị a na-akpagharịsị onye ọbụla ejidela apara ta ka m ji gbara ọsọ si ka nsị ebe esi gbatago n'ụlọ ka m bịa penyere gị oke ịdịkwa awe chuwa abịa me kedu ụdị uke dị ive kedu ụdị obodo anyị bido ive enwe bi obodo onwe ha dịrọzọ n'sevu ndị dị ka mụ na gị kedu ụdị bụ na onye ọ pụtasị na ndị ori ahụ kasị ndị ekelebe ahụ isi ike bụ nne asa m kedụ arụ dịwa gị ana m n'ugwu asa m diko ayọ ka nna yọ gị
Ode enwe na kịta uche gị dị ebe ụdị ya gị ije. Obodo onwe kịta obodo onwe idorozi m anya. Diko. Gwagwo ma ben be mmadụ agara mmadụ apụwa na apụ. Anọ m n'ụlọ kata ma o nwere ebe nneje mpa mụ ma yala pa. O nwere ebe nneje. Ngwa diko. Ka o chezieli apụwa na apụ. Mmadụ atụpụ n'ọkpa ma ncha. Ka o chezieli. Asimi fega sobwemu obimo
Chido ife gasogwemo obimo Asimi ife gasogwemo obimo Chido ife gasogwemo Okay, yo. Apakah putamu? Come on, boy. You're me one. Because you know something. Yeah. You go no pin no goes on. We capture you gish. Kanya drug him. Bros, Bikoni. You represent Nigeria. Shut up, Mechono. Bikoni. Come on. Area Bukulu Chedo Mo, Murena Juma Manelindi. Michano, he make in a chime escape by William Ebe. Wapugisi in a yala. Manamu, Okonkwo can't try pioneer, your way, J and easy. Mumako Mao. This girl now. Hey, because you know. Come on, Mechono. Taka go so. How that boy attack? Taka go so. Ana muna get the kwan kan wan ne bikon. Menu me bere. Come on. Do you know why I gave an imano why bia? Love up. Come on, so. Come on. Taka go so. Kusnoku. Hey, iye meru kwan maru bikon. Chona boy so. Oh. One there. Bogo the boss. We are no madu na ka enwete. Si ana ogbo ni ne tobochako. Ne nwele buy for afia. No so san ona be dem because ya wole your town. Mba chief ade aga. Mo do bi aga de kwa chief mma o. No so mo de ta ka ikpota ka we chu aja. Bros. Good job boy. Stop. Come on. Bros, maybe rap nun ke wan yen kon na baka wo over some no ni. Biko. Love boy. Neni rie. Love boy. We yo ka wo gbe te ndem madu ni wo bi adro mo mma. My baby. I was not one I up no one up. Chili. Bamba get the Get you then in to cut a good check no. Navana Berobo. Hey, that get the one you. Yeah? Isn't the one for yeah? Who's not get money boss on Pataman? You can't miss Chief. There was a couple of boys. Steady. Get him money boss. Chief, Chief, I have a quiet house. I can go always if I name and chief no Chief was still in Anka. Chief, you okay name is I'm only 2 hours. All my phone there back with the moon busy and teach him. And the uncle. And you moon 2 hours. Aspan kan kenegi ki si we save my life. Zopụta m ndụ. Maka na ọ bụ na ọ bụrụ gị na ndị ntọkara ime mi na m. Enwe gozie gị o. Emere hon me maka so gị emekwuru me maka onwe m. Nsogbu adịrọ ibi nso ebe anụ. Be metụrụ aka n'ọnwa anwa. Okoro lu eyi nkwatala. Okay, bai nwe tekwuru aka ibi na mgbaga ebe eni. Afa m bụ Lucy ka ekwa na afa nke gwa. Aba m bụ Chude. Nsogbu adịrọ. Enwe ike iso m ka ije na bai ka ije fụ m ka ngwa ya na ọ gị bụ onye zọ m ndụ. Ọ dịkwa na mkpa. Ba anyị etechara aka ibi na mgbaga ebe. Mama, oh, Ben, come now, now you have please. Mama, hey Ben, Mama, You beg us this. Mama, good afternoon, ma. Mama, oboko obere ihe mere. Eziokwu ihe me da bro obere ihe. Mana mekwa na ndị ntọtọrọ n'ụzọ ka nna abata ya. Ndị ntọ. Eziokwu ka nna agwa gị. Ndị ntọ wee jide m. Hapụ okwu onye asef ka atọrọ mụ na ya na-abụ ọ bụ na ọ bụrụ ya mama anwụchago m.
Na Chukwu gozie gị o. Chukwu gozie gị ekene dị Chukwu onwe ihe mere. Ka ekwere afa gị. Abam Chude, fekọrọta aka nkwado n'obodo. O Chude, Chukwu gozie gị o na. Chukwu gozie gị. Hey. Ife mele bụ na ebe ọ bụ na m edulu uwe unu. Ka mmalụ unu ụwa na ọnwa ka obodo. Chukwu gozie gị. Daalụ sọ. Na chere ka wetenu gị nri ka iri ebi. Ba mmeli butere ọnụ kata. Maybe mgbe ọzọ. Ebe ọ bụ na m amalụ n'ọnwa na-aga weta m bịa lie nne. O nsogbu adị. Chukwu gozie gị. Ada ngwa n'ọdọ mma. Ngwa onye nwe gozie gị o gozie gị. Ngwa na-agbo. Ye nke ọma. Ụmụ abụọ ka na dị izu. Ka o si mechaa m ka nwanne. Ọ bụ na ọ bụrụ nkara ewu n'aka ndị nta. Some guys na joke eme. Obi pachala ya guys eliegi. Ifeneme no way. Oya kiyeme ifeneme. Ha. Yebelebe. Ifeneme. Now. Kekwan. Adị m mma nne kedu? Otokwe n'aka nji anya na-achọgharị gị n'ogbe anya niile afọ dị gị. Aka m ekwekwana gị n'aka nọ na aka m decrease. Nsogbu adịrọ. Chere. Ị na-arụ mekaniki? Nwale ibe ọzọ ya ka nne m. Ị na-arụ mekaniki na mmaga a niile. Arinze Chukwu maka ụmụazị a niile bi n'ogbe anyị so ya na-arụ ịchụ nwaanyị ise siga na ise egbe zụgharị ori ebe niile. Mana mmaga a niile ijiri ya na-abara onwe gị uru. Enweghị emerụ gị amara o ebe aghọta n'ụwa anwa anọ bụ na mmadụ na-emere owu ibe ụdị ahụ oyide ịghọtara ụdị ahụ oyide ba chuzuru gaba na-anwụ igbo na-ese siga na-agagharị na-anwụ mmịa ma mụrụ ụmụ siga ntawa gbaa mbọ dịka ibe m ọsọ amara m nọ ndị nọ nkịtị na-ezu ewu dị nzuzu ahụ mba Chukwu ya emerụ gị amara o ka ebe na-agakwa ana m ega chọpụ m ka o nwela moto na-emu nsogbu ka m fe ise ka m soro unu gị ka m jee na shọpụ gị ka m marụ n'ebe ọ nnọkọtakwa ka m bịa kene gị nsogbu adịghị n'oge ahụ ọ bụrụkwa na so ịga na shọpụ nọ mgbe elulu nlikpo n'okpuru moto ilikpo nsogbu adịrọ ka anyị gaa ya mụwa n'okpuru moto ọ bụrụ ebe na-enesa anya nọ nlikpo n'okpuru moto soro m likpo Nasam. I want them one more likely to remember. Hey, you go bedroom ne from nine of us. She will be a meto. One on you let me put a lank. Man, give my move like an iron. Crazy. I'm looking at iron. I've gone deny it. Go go see him now. Ekelebe uchi obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ndị ọ bụ onye? Mụ bụ Inspector Okeọkụ. Inspector Okeọkụ. Ngwọkwanụ. Mụ bụ Inspector Ada Ọnụigbo. Inspector Ada Ọnụigbo. None na my station. None onyeisi. Daalụ onyeisi. Ihe mere na anyị ya one of my corporal. Because ebono ya ano. Daalụ onyeisi. Ekelebe uchi obodo adị mma o. Ekelebe.
I'm a Baba this thing now. The thing you do, the guy here. Maybe I'm Allah. Let's have this no. Let's have this no. Sorry, boss. Now, what are you? I want to feed you. I see you. Did you like the job? Mmadụ one ka ha dị? Adị ụmụokorobịa ịnọ na ụmụ agbọghọbịa ịtọ. Nya ịfụ ha onwe ka ị ga-esi wee kọwata nwa ha. Fancha kpụta ihe n'iru ha. Ha ji ekpuchichi iru ha fancha niile wee dị nke mfụ. Mana nwere nke mfụ. O nwere nke nwaanyị mechaa kpụpụ ihe okpu n'iru mgbe o tiri m ihe. Na-asị m ego m tiri n'arụ m. Ife iru nke ahụ onye ọ ya ntị nwunye. Ofu ya mma akọta ya. Nya o kpụpụ iri ọfụma. Ife ya ị ga-arụ ya akọta ya. No, listen. Obi dị m aṅụrị nne na ọbịbịa ụnụ bịalụ maka nnukwu ihe mmelụ n'abalị gara aga. Ndị omekome batara n'obodo anyị wee na-anya ji na onwere ife mmadụ dị ndụ nọ n'ụwa ga-emenata ha n'ọfụ na obodo a na mmụọ dị n'ala obodo a n'ọfụ a na ike niile bụ n'aka ha ka ọ dị. Nke wụtalụ bụ na ndị otu mụ bụ sorofa wee gbakọtaba egbe ọnụ mana o wutere m na ofu onye otu mụ bụ Inspector Johnson mesịrị rapụ na dị ije. Nke wụtalụ na the CP, the commissioner bụzi ihe niile wee bokwụsị m n'isi. Nwene nwa nwụrụ na ọbịbịa n'ụnụ bịara n'ụnụ ga-enyere m aka wee buso ndị omekome a, buso ha, chụọ ọfa, chụtefe aka ndị zozi so n'obi nnọọ onye isi mụnwa bụ Inspector Oke ya na onye ọrụ m onye otu m bụ Inspector Ada. Anyị na-ekwe gị nkwa na anyị eji ọgụgụ isi uche anyị nwetago n'ọrụ oyibo a wee wakpo ndị omekome a wee nye ha ọsọ chụọ ọfọ ọkpụ eru ala. Ada, ọ bụla ọkụ
anyị ga-anwụ nwoke anyị site n'ijide ndị omekome. No, listen. Ndo nna m. Kedu lọkị na ọbara gị n'ọkpụkpụ na ọ na-anụ ahụ ka ọ banye. Ndo. Katawa n'obi, kata obi oge ka ebe niile ti wo. Iya wọtara nke m na-eti wo. Iya wọta arụsị ọ na-ebe akwa, arụsị ebe akwa obodo agbasasịgo. Na kata obi nwoke m na-eti wo. Wanga, ashenga. Mark, jili ya nwayọ. Linus. Ọga m. Amụrụ m na ibutechila ego niile dị na supermarket a. Udo gbashu. Mụ na ego ne. Ebuteche ha ncha. Anyị eke na mgbede. Kechara mmeji awa. Onye agbara egbe na-ekwufu ego. Shut up. Ka na-ekwu maka ego. Kate. Kere nke ịnọ kata kpupu iru gị na supermarket a bụ kere ibe dị gị n'uche mgbe abụ. Afụkwa m amakwa m ihe o ji kpupu ya. Akwa nwa supermarket a. Any dị m igosi the babe na ya na-acha mbre. Wayo nene. Wayo ka mụ na-eme ya n'ụnụ ka ọ laa anụ ịchọkwa na-agba. Ọ dị gị Jack Labe ka m ibe ọnụ. Ọmgba ga egbe. Kere Jack Labe ka egbe. Mana Kate na onwe ya kpụpụrụ isi Chelini. Kate. Ebulode nwa anọ. Anyị achọrọ onye ya nọkọta tinye anyị n'okwu na anyị na mara anya. Ibulu obodo nwa anyị nọ, ụwa na anya asezi ezigbo mmadụ. Achọrọ m echi nekịta nje mekanik ọchọ ka m rụọ ọrụ. Ovu onye ala ejide m sị na m bụ onye ori. Anwagwanye anwa. Ịnụ ebe ndị kwukere ngwuru anwagwanye anwa mee ya mbọsị ọzọ. Udo. Ngwa na-anya, ibe na-ekwu kịta bụ onye ọbụla uche onye ọbụla dị ụdị ihe ibe n'obodo. Ị na-asịla anya na o mkpupụrụ okpu. Ekwe ihe kpupụrụ ihe okpu n'anya. Gbawa onye mgbe na-abara m na-asịla anya. Gịnị ka na-elele anya? Ozugo nunu. Ọ gịnị dị ba? Ka njukwa ale, ejila ite eje ọkụ mmụọ. Ọ nwere maka isi. Ana kwa kama mimi na ọgwụ laita. Ibo nyala. Mma ajụ na-ajụ. Kapita nke na laita. Ma mgbe a na-akife dị mkpa ma mgbe a na-akife na-adịrọ mkpa. Gị njigi na laita. Bana laita. Ndo. Ibo nyala dị. Nke na-ebe ka nwaanyị. Jiri ya nwayọ. Na-ata anya. Amu na ebe ka nwaanyị. Hapụ n'ihe a. Alo si elege gị na-ebe si na Ekelebe uche obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ekelebe uche obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ekelebe. Asam kedi? Obi m. Adị m mma ka ị na-ararụzi ụra n'oke ehihie ọ dịkwa na mma. Ọ dịkwana m nnọọ mmụ ebe like gụchara mma. Ama m na-agụ gị cheka mbupụta gị ike iri o. Ma alọkwana nlọ bifọ. Nlọkwa. Nlọ. Nlọ. Ikuku odu nke ihe mere na nlọ nwere. Adị m na nlọ ebe mụ na gị nọcha na anwụ mmịa. Anwụ mmụ ibe mmịa nwa nata ibe ọta nata ibe alụ. Mecha mmụ ibe wedin na-enwe. Wọtali nwa sị ka anyị travel je obodo Igbo je mee honeymoon. Mana kọlọ gị nla bụ tọchali. Nwa dị na nlọ nwa sị ja chuwe akwụkwọ ka nlọ nwa na ọdụ. Nnezi anya ọbụla nke ọ bụrụ obi ibe abụ. Obi ibe abụ nne. Obi ma na-ekpe ekpere ka ọ bụ na o mebego emebe ozugbo. Nlọ ma na-egwuri egwu na o nwere ebe nlọ nlọ n'ụwa na adịrị m. Ụdị nwa nlọ ya ụdị abụghị oyibe. Ke ihe ọ gịnị? Lulu accident mgbe nna. Accident? Ke esi n'otu ọzọ n'ebe ezi? Ke? Asambo ebe ya mere. Ka nna abịa nwa bala ogwu onye keke nna mara ma ọnwụrụ Igbo. Gidi ya na keke ibi ebe na azamara ya na-azụ m passenger na-asị ya nwayọ ibe nna n'ugbu a. Iwe nwere aka ụdị nwa nwere tiji. Rapia. Rapia wo mumma. Rapia. Ọkwa ndị keke anụ nwa maamị na-ezuzu ha na-asị ya jiri nwa ya ha daa anụ. Ha chi gbajiri m gị aka. Adịa wo mumma. Rapia. Ya no de. Dalu na ni butel mo
I'm not taking no. Ndi Cameroon bam. Ma mo blege Cameroon bonne. E male. E blege Cameroon. Madam, mi din te ta, auto ya. Onde? Oh. Salo. Yawan. Inyoto do ya isinaka. Okay, get go. Officer, gini zi? Do ya isinaka. It's alive. Okay, get go. Ọkwa onye ahịa anyị. Ka ịbụ mgbụkwa na-ejekwa ezigbo kọstọma anyị. Sister, oh, nwanne Jerry we here. Ka mgbakwa m onye azụ ezigbo mmadụ, makwa m nke a na-akpọ Ekelebe uche obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ekelebe. Ekelebe uche obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ekelebe. Ekelebe uche obodo adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ekelebe adị mma o. Ekelebe ndị uwe ojii. Ekelebe ndị uwe black. Ya na ị chọrọ ịgwa m eziokwu. Ị chọrọ ịgwa m ebe ndị otu gị nọ bụ ya? Unu pụtara na-eme sọ mkpọtụ na-etikpogharị ọnụ abụchi obodo a na-akezi ebe ndị echi ibe gị nọ. Dike na-abụ masị m n'ọnụ. Pụpụ ilu gị na ị na-akwa m okwu. Ọlụ gị na-ekwu okwu ikwe ya nwere chi ọnụ. Zaa ajụjụ ajụ gị. Nwa akwụkwọ ọlụ m nwere. Mmiri tụrụ sabi ya m jogo ọsọ bifọ mgbagbu oge ebe a. Ya atọpụsị na mụ. Wepụ m ihe iji n'iru m. Wepụ ya! Hapụ onye a. Onye a ka dị anyị ezigbo mkpa. Nke nwaanyị. Nne, ndị otu gị yi na-ezo ha ka anyị ghara ịfụ ha, ka anyị ghara ịma ndị ha bụ. Iche na ọ bụrụ ha nọ n'ọnọdụ ya ịnọ, n'ile ha agụbabeghị egwu. Ndị otu ka ịkpa. Ndị otu. Ịmara ndị na-ekwu maka ihe ife a ezigalelule ma mmepe ya kwuo ndị abụọ pala m ka ha bịa akụzina m ihe ndị nwa anwụ akụọ m ịgbafụbe ofu bulet sinsi iji ihe a jiri gbaanụ ka mfụ finidiri m ịma ngwa m bulet ọ bụ efọ gị mmesịa gị ife m ga-eme gị ihe emecha ya ọbiko anị mmawa oge agago mee ife ị ga-ekwurịrị okwu ị ga-agwa m ihe m chọrọ ịrụ. Bịa nwoke wepụ m aka n'onu wepụ m aka n'onu ị ga-agwarịrị wepụ m aka n'onu ihe m chọrọ ịrụ. ị nụrụ ihe wepụ m tọọ ya na-eche m n'iru wepụ ya asọmri ga-esi gbuo n'oke ehihie a ka o jere ili na ke Madam Alice n'oke ehihie a isi na-asị kpọke n'ikwu ya ama akpọnụ Kate na fon sinsi Kate ara ebu ikwu ya kedu ụdịrị ife dị ife keke nna ụdịrị nsogbu dị ife nke anụ unu afụlụ ife nna gwa unu ọ ndị ala agbata ọfụ ndị ekelebe agbata ọfụ obi adọrọkwa ha mma ha nọkwatara obi adọrọ ha mma akpọ unu afụlụ ofu ife nna gwa unu unu afụlụ ife nna wait
Una flive na agwunu. Ogwa gwali mu no se. Kai male kan yi. Obuna kete egbu epre iru eba jelo operation. Idu even we emero. Ojo obi mu na agwa m akata abo. Na aju ese male bonu we jejide. Oburu iru yo mepere. Owu abiri ogologo kete onye abiri o je dili nni ara putago ye. Owu iri. Onye ụkpa. Onye jiri no jiri egbe. Onye okpo. Chude, ka ngwakwu na ị ga-amapụ ihe emeli ahụ. Ọgwụ taa ka esi jide osike na ndị otie. Mgbe ejide ya nwaanyị na-atị afụ gbajiche ya oji wele afọ atara ya. Osike na ebe a anyị abụrụ ofu. Anyị gbalụ ndụ ọbala, ofu ọbala, ovu ngulu. Ọ ga-emekwa ihe o. Ovu ọbala, ovu ngulu, ovu okpesi. Onwere boy agwaba. Na Linus rapụke n'ife ọbala anụnwa. Ọ na-abụ na-ekwu ịghọrọ. Nkwu ofu ịghọrọ. Ife kato na-ekwu bụ eziokwu. Ndị polisi nye this girl nsogbu, ọ ga-emepe ọnụ gwafe everything. Yọta. Ebe ọ dịzi n'otu a. Ele otu anyị eji ime ihe gbasara keta, anyị egbu keta egbu. Ka anyị hapụ ya hapụ. A ga-eme gịnị? A ga-eme gịnị? Ọbịkọ maka akọtasị n'ife a biko. Na arapụ gị. Chude makwara ihe anyị eme o. Ndị ekelebe dụọ ya pin. Ha dụọ ya n'ịdụ dụọ ya. Ọ ga-emepekwa ọnụ, ọ ga-ekwukwe ka nọ nkwa n'ọbara. Enwere m ibe nneche. Sivana mro ke ime n'ụwa bụ ọnwụ. Keta na chai. Onye ọbụla dajụ. Onwere ibe mbụ n'obi. Mana ka njikwa ejilata eje ọkụ mmụọ. Ejikwa eje na nke ahụ. Onye isi ka njikwa ejilata eje ọkụ mmụọ. Mechari ka ọ na-ekwezu ngwa wili na-ekwekwu laita. Ofina meki. Anyị ga-ejikwa laita aka o. Ọkụ dị ebe ahụ. Udo. Skits. Kezi fetizi keti no dilo mo Dajo. Ebe na kera. Dilo mo ma. Ebe na kera nwanne m. Ebe na kera.